Kwen. Oke nnachi. Kwen. Eze agwụ na ọkwara agwụ. Kwen. Ndị ori ihe. Ori ihe. Ụmụ arụ. Anyị na-ekwa court. Nke a mmeri nke anọ. Anyị meriri nke magistrate court. Anyị mere nke case of impersonation. Aga ime nke justice high court justice Chigbo Nwakamma. O nyere ha na-ekwu mandatory order. Anaghị eji egwu. Enyeghị mandatory order, you have to obey the order. Asị gọvanọ ndị otu ya niile oge a nara ebere mkpọ were onye o kwesịrị onye o rutuwere. Ma ụkwụrụ asị ezi Igbo m isi wọsị ya si emere m the throne kọtụ gị si ọ dịghị mma. Ọbasi nke nọ n'eluigwe ndị iche Igbo ndị iche arụ oke Igbo ịbịa tara ọjị ali oge Igbo bịa tara ọjị aja ma bịa tara ọjị ihe a chụrụ n'ali arụ oke Igbo obi atara ọjị ihe nọ egbe ebere ugo bere nke si ibe ebekwa anọkọta na gọvanọ akọt mere o ji bụrụ gọvanọ kọtụ ekpebie a na-arụ ihe kọtụ kwuru edu ya ka ọhọbịa ga-enye fly off ọga Imo steeti ọgaghị agụ ka a na-eme. He has never done in that way. Kwari kọtụ ugwu onye bụ eze arụ bụ kọdị takwa ta ekpere ikpe esikwara na agọdị iwe eze arụ kọtụ nke taa siwa mgbe ekpegharị ihe ọrụ onye ọrụ ikpere nakwa ịbọ nke ọ nọ ewere dịkwa wegara the chief judge ekpegbuo gị na kọtụ ga-anọrọ nwayọọ. Arụ achọghị nsogbu. Arụ achọghị nsogbu. Ụmụrụ m a na-eji wee na-ekpe ma ọ bụrụ na mgbe efere gba ụlọ n'onu anyị na-eji wee na-ekpe onye metụkwa mkpatụ pụta o nwere mgbe a ma-ejighị ụmụrụ m na-ekpe ma okwu hapụ atọ ha ewu. Arụ achọghị nsogbu. Abịa na-atụwa aka na ọ bụ ndị IPOB. O nwere onye arụ bụ onye IPOB n'ebe abịa asị anwụ eze sọsịa gị na asị anwụ izi asị nke na-atụwa aka n'ebe a onye mkpọrọ gbara ọsọ o meruo ma akpa ndị bụ ndị IPOB ọ makarịrị ya mkpọrọ ịpụta ụmụarụ ịpụta bịa gbaa mkpu o ndị iche arụ ị na ha gbara anyị mkpu a na ha akpụgharịwo akpụrụnekwa Ifeanyị Rock pụọ akpụrụnekwa Dike Senta pụọ Oji Ọchọ akpụrụ na ya Chinedu Odumpọ ha akpụrụ na ya pụọ ekwere m n'utu ugwu akpụrụ na ya pụọ ụmụrụ m enwe ihe o mere bụ ụzọ otu wepụrụ wee righị ndị kwuoda agba mkpu arụ o metara buru onye si na isi nwa arụ ọbụla na-adịghị aja ọ na-enwere